Chalunte sobiri odozi okwu Chije obi onye isi oche na ndị a na-ejibe echichi Prince Oyi Chairman Music Committee ezi nwa mụrụ n'obi onye mmanụ idusonụ asị na ife dị mma dịrọ nyocha nọ na akwụkwọ ịta ama naanị anu jọlụ Major Gunner MC Atupulazi ọkwa onye isi oche na ndị na-agbasala anya ozi His Royal Highness Chief Iwobi Enemo Esan Chukwu kwadolu ndị eze ka anyị na-agwọzi n'oketa anọ Chief FT Ebubendo Igwe 1 Agụlụ Eze Chukwu Chief M.A. Eze Igwe Ọfụgbo Chief I.O. Ọfọbike Ezora 1 n'Umuchu Chief Ezego Ụbara nke izizi na mmasịrị Alko Nkwọcha Ide 1 n'Enugu ezi nwa Nkwọcha n'idu sọnụ Ide n'idi nwa onye ji amatụ n'Enugu Ọnụ na-ekwulọra na njikọka Chief Dan Obiekwe Isokwe anụ Estai nwoke ọkpara ukwu n'ụmụọkpara Chief Iheme Obisi one of Umu Obisi Iken Obisi Chief S. Ọfọmata Eze Egwatu one of Ezinite
Anya boku benezi widi gonu agule rikosi piano eze dileji na ọ̀nà Igbo ọmọ ọ̀kàchí ìsòkò anyị nọ Chief Odua Mayor NDS Club nwanne dị na mba ebukanu Aneme Odiofele Chief A.O. Kibo Biali Ije Uba Uguba One Nojoto Okwefi nwanne Ugo Bianu Nasabele gisi netenu Ezanya Onye Igbo jibiri C.A. Anedu onye nnọkwa n'ụlọ n'ụnụ nwanne dị na mba n'ụlọ eriganụ ngụnụ na-emezija gwara m o buru ibu ese ndị ụka n'ụzọ bili mgbidi gosi abịanụ ichekwanụ ka anyị na-ejezi na-eje
Enwe buje mnyafunu nde na nisonu Nwanne dị na mba Obi nwude Ọkwa na Wariki nọ Innocent Ogorie ezigbo ugwu ka ị na-azụrụ aka elu na Meduguri Samuel Anotu ezi nwa si akọkwa anyị eluzienu na Gombe dị na mmadụ na-efunu dị nọ nọsi Chief Lawrence Obi n'Osobi Andrew Okoye ọ̀nà n'Ibadan ezi nwukwuta onye ugwuta amaghị okwu efi n'afụnụ akụ nwafọ Michael Nwekebie dị n'otu ọcha dị isi Nwanne dị na mba of Obiora Press. Francis Nnaduke Okafor. Eo Iranuma. Jim Ebuwo Uzo. Chichukwede. Ezinwede n'olulu nkelago kisi jenu. Aja Afriko kisi Emmanuel Udemezue Otuani Nazaria branch Kinakwa Anyị eluzienu na Jos Chienumba Nnanyere Azanwari Fitenu H.O. Edmond Chikwelu FN Mwezi C.A. Akabike Nwanne dị na mba o Nwanne dị na mba o Igwe o Jesu obodo
so wesibe uwe kwelugo nanyi so webili igwe President General Nwanne dị na mba Social Club nke Nigeria Chief E.O. Ezisi Ichie Nwakibia Ọnụ na-ekwulu ọra First Vice National President Chief H.K. Leredim Second National Vice President S.O. Mwaju Chief B.N. Ezenwa National Vice President Ngeto Nekene na aka na-edela anyị akwụkwọ Mbakwe Ọnọnenyi onye ọma jisi ike na-edenụ onye na-esokwe amịanụ J.O. Igbokwe ode akwụkwọ aka siri ike J.O. Mokwe Ochego Ezigwe Di Azubike Denko Financial Secretary anyị ka Igbo kwado anyị akpọkụbezi onye na-enyezi anyị ndụmọdụ Barrister C.O. Nwankwọ onye ọma na-edusonụ Jifemuo Mbolu esi nwazi agụkwu pụta onye ọma na-eduso Lord Mayor Bisi Lonze Noso Bilinu Ugochukwu Gbarago Jifakele Ndu Ndeni Sokwana Uwe Bilinu Onyamani Idimma Jiyukalunte Sobili Odozi Okwu Obi onye isi oche na ndị a na-ejibe echichi Prince A.A. Oyi Chairman Music Committee ezi nwa mụrụ n'obi onye mmanụ idusonụ asị na ife dị mma dịrọ nyochanụ na akwụkwọ ite ama naanị anu jọlụ Major Gunner MC Atụpụlazi ọkwa onye isi oche na ndị na-agbasala anya ozi His Royal Highness Chief Iwobi Enemụọ Ezan Chukwu kwadoro
ndị eze ka anyị na-agwọzi n'okịta anọ. Chief FT Ebubendụ Igwe 1 Agụlụ Ezechukwu, Chief MA Eze Igwe Ọfụgbo, Chief IO Ọfọbike Ezora 1 n'Ụmụchu, Chief Ezego Itiri Ụbaghara nke izizi na mmasịrị, RO Nkwọcha Ide 1 n'Enugu Ukwu, ezi nwa Nkwọcha n'Idu Sọnụ Ide n'Idi Nwa, onye ji amatụ n'Enugu Ukwu. Orimiri n'Enugu Ukwu, ọnụ na-ekwulọra na Njikọka, Chief Dan Obiekwe Isokwe anọ, Chief SI Nwoke Ọkpara Ukwu n'Ụmụọkpara, Chief Iheme Obisi 1 of Ụmụ Obisi Ike n'Obisi, Chief S. Ọfọmata Eze Egwuatu 1 of Ezinihite, JN Mosu Mayor, Anya Bokwube n'ezi nwa Idigonu Agụleri Kosi bịanụ, Eze Chilechi na mbụ, ECI Ọnụ Igbo, Omokachie Isokwe anyị nọ, Chief Ọdụa Mayor NDS Club, nwanne dị na mba Ebukanu, Aike Mmadụ Aneme Odiofele
Anedu Isoka Nwanne dị na mba nụ na-erikanu nkunu na-emeziganu gwara m o buru ibu ese ndị ụka n'osobili mgbidi ka o si abịanụ bichakwanụ ka anyị na-ejezi na-eje ezi nwe buze m na mfụnụ ndị nọ n'isoro nwanne dị na mba obi nwude ọkwa na wariki nọ Innocent Okorie ezigbo ugwu ka ị na-azụrụ aka elu na Meduguri Samuel Anotu ezi nwa si akọkwa anya luzienu na bombe dị na mmadụ na-efunụ dị nọ nọsi Chief Lawrence Obi n'Osobi Andrew Okoye ọ̀nà nígbà ezi nwukwuta onye ugwuta ama ezi okwu efi na-afụnụ akụ nwafọ Michael Nwetebia dị n'otu ọcha dị isi of Obiora Press
Francis Nnaduke Okafor Iranuma Dim Ebuwa Uzo Chichukwede Ezinwede n'olulu Nkelago kisi bianu Eniu aja Afriko kisi Emmanuel Udemezue Otuani Nazaria branch Kinokwa Anye Luzeno na Jos Chienumba Nnanyere